Yeah, that was a good one, man. The traditional one, man. Yeah, it's quite good, man. Shot na mama. Yeah. Ah, we mo via na video here. Asim ani Idemili. Asim ani Idemili ngonko. Ese ani Austria ngonko. Eto ikuri aka. Ese ani Igbo ngonko. Eto ikuri aka. Wesi ndị ani Nigeria nkwa nko. Eto ikuri aka. Wesi na ọ ga dai man eke. Dai man abo, dai man na nko. Na Idemili United Austria. Anyị ga na-aga n'iru. Etu anyị si wee unite, anyị ga na-unite. Anyị ga-emegide from Idemili United Austria wee nwezie Idemili United Euro. Anyị wee sị na ọ ga-adịla anyị mma. Arụ isi ike. Ọmụmụ. Ife erieri ife enwe enwe. Mmanya anyị ga-aṅụ, anyị nwee ka anyị ṅụta arụ isi ike, ṅụta udo, ṅụta ọṅụ, ṅụta akụ na ụba. Ife anyị ji chọọ n'obodo, anyị chọtara n'obodo a ka anyị nweta ya n'afa ndị enu na ndị anị. Igolo kole eki Idemili. Daalụ. Na mụ chairman eso ụkwụ ọnụgụ nọ ngalaba gị. Biko nu asị na ndị chọtara anyị taata visitors anyị mere invite ụkwụ ha ji bịa ka ha ga-eji na. Anyị Idemili. Ihe ha jikwa mkpa anyị Idemili bụ na anyị bụ ụmụ mmiri anyị ji nwayọọ na-ede ede anyị ara achọ okwu. Mmiri bụ ihe ga-abịa ịtụsa na na-emekwa ọ dara ikpe ịchọrọkwa ya n'okpuru a na-efi ya. Ekenekwa m unu. Kolamanụ daalụ. Ese daalụ. Eke Idemili. Victor bịa. Victor. Okay. I need attention. Idemili ekele m unu. Idemili United ekele m unu. Bịa nwanna. Bịa nwanne m o. Ọ bụ nna m ochie. Onye were iwe onye mụọ ọgaranya. Gịnị na mmanụ ọ ya eme ihe dị na retain. Ebe ka ị manọ. Biko lee nwanne anyị nwoke Nwa nwoke si South Africa. Nwanne abịa ebe a ka o wee dị oke. Lee nwanne anyị nwoke onye Ogidi. Nna m ochie. Nwanne m nwoke. Ọ bụ unu nke ka mmụọ ya. Onye nwanne m. O wee bịa wee nụ na anyị na-eme ife wee sị na ebe ọ bụ ndị Idemili na ya eso m ndị ọyị ya nwoke akụ nwata na onye esi ya wee bịa kafa m ka ọ fụ ụmụnne ya ka ụmụnne ya fụ ya o bịakwa wee fụkwa na anyị na ya o wee sị na agbara aka afụ nwata eze wee welituo ndịre dị ire ogbe ego wee sị ka ya sọpọtụ anyị n'ife anyị na-eme ọ ya adịkwa ọlụ ya na mma ọ ya atụkwazi na-aga nwanne mmadụ nna m nnọọ ụmụ Idemili esi m bụrụ okpe ekene bi ọ dịrị izu
okwu iji bịa fọọ n'Ọstrịa ị na-agbagbo na ya analụkwa udo na Johannesburg udo nwanne m welcome daalụ hinne daalụ ọka isi eme ibe ọ bịara ije nnọọ napụgoro maka ọlọ nwa ọ dị kampụ a ga-ama mmadụ ọla nwanna daalụ ịbịaba abịa ịkọwa gasị ọkwa sisi ka ọ bụ nna anụ ka onye ọbụla ọ bụ ebe ọ na nnobi ka Idemili nọ n'anụ ọ na nnobi nwanna emeribe anyị eme ndị nnobi ha mana eji ha ọnụ azụ ana eji ha ọnụ azụ ana nọọ ife ị na-emepụta ka eji ya na-ekwuru gị nwanna nsị na-eji ha ọnụ azụ ana ọ dị mma nwanna nọ ọ dị nwunye Igbo nnọọ unu amaka gasị ya welcome Mbadike ị kara aka ije ịnọ black and black ndị gbalkasa nwanna aka ga-amaka jisi ike ya Ekene Idemili United Queen! Lien! One! Unu azụgo ụmụnụ zụọ unu. Amemo. Ọ nwanne anyị nwoke. Osi biko udochia okwu delu ọ nwanne anyị nwoke ọkụ obere nwaanyị biko ọnụ anyị na-asụ ọnụ ọnụ anyị na-asụ ọnụ kpachadị ka abịa ọ ndị Idemili na-eme ibe diji bịajọ na ebe diji bịajọ na ebe emebinara ife anyị na-eme biko ka o si dị ịmara ka o si jụọ ajụ n'obi ya n'obi nwere oke etiti emebinara ife anyị na-eme
O wee jesi ụnọ wee bata wee sị ka o were ọjị si ụnọ na akụ inu na ego eji wee sacha ọjị wetara anyị wee sị ya nna ndị ọnwa afọ Igbo osita dị mma ọ dịrịgo gawa ese ka ịnyọ ịma na ọkwụkwọ anyị bụ na anyị ga na-agụ ọfọ n'ebe anyị anyị agọrọ taa gbada ekpere anyị anya ekpere wee sị na onye ọbụla biko ndị ugbo kpụpụ n'okpu na-achị ya na-aga ọjị anyị wee sị n'ọkwa n'afọ Idemili United na ọ ga-adịrị anyị mma ife anyị chọrọ anyị ga-achọta ya ajọ mmụọ chụba anyị daa mmiri ajọ mmadụ chụba anyị daa mmiri onye si n'isi anyị dị ya ma ya were nke wee gbara isi anyị onye ọbụla sị na n'ife anyị ga-akọ anyị nke ya nwe ga-eri kọpụ ya anyị na-eri anyị ga-enweta ya ifiri Idemili United anyị bido n'Austria ọ ga-agbazi Europe niile anyị ga na-eje na-abata ọ nwere ajọ mmụọ gafe nwere ajọ mmadụ gafe anyị ka ezinụlọ anyị adịla anyị mma anyị nwa mma ife ọ bụla anyị na-eme ya adịla anyị mma anyị gbuo n'aka nri ka anyị bute anyị gbuo n'aka ebe ka anyị bute anyị gbuo n'akụ ka anyị bute na-arụ isi ike na n'iru n'afa ndị elu na ndị a ọ dị ọjị na-abụ kedu ofe bịa ka ịrụtọpụ ọrụ na-eri biko iwe were anyị si were ego a ịma were ego je ịma Eliza ịma London ịma dịka ka esi dọsọ gosikwa m ya ọzọ nya ka ị na-eme ndị a na-ezigbo nsogbu karịa ndị nwe obodo tinye n'ọnụ ọ ya ka ị na-eme nwanna nnọọ ịhụ ka ndị South anyị wala ọjị na-ewepụ ọjị anyị wala ọjị biko taiko nwanna ama na ihe na-eme doro gị anya ọ bụ taa ka obi Victor, kwụrụ pose olu m nwanne m gwa pose unu all right, you're welcome, eh?
Oh, I know that. Exactly. Okay, one now. Ndị black ụnụ amakagasị. Esegoro m ụnụ ka nsekwa ọzọ ịmara ọha eju afọ. Ụnụ dị ọyị nwanne n'anya zaba fon megi na zafon ọchị priest foto a ga-ama mma. You know, church, I'm going to ambassador. Unu na-anyị unu akwụna onwe ebe mbụ n'aka ji nsị unu na-anyị unu akwụna onwe ebe mbụ n'aka ọ bụrụ anụ ọbịa abụọ wee bịa so ka anyị anyị ọdịens ọnwa oyoko Oyila gas n'ihi ala nke onye ọbụla maalụ n'ọstara anụnwa chairman ndị ambassador chairman Anambra high chief ọnwa oyoko na-eti eti ọnwa oyoko oyila gas chairman ambassador chairman Anambra oyoko wee sị na ọbụrụ mgbe ya abịa ebe a ka agbala aka bịa ma ụmụnne ya ka anyị bụ na-ekesịa na mpuke eburu na ebe ọnwa oyoko wee bịa wee buru m ofu akpati nkwụ wee sị ka ya wee sọpọtụ anyị ọ ya adịkwa ọrụ ya mma ọnwa oyoko anyị kwụ okwu n'ọnụ chelụ abịasịa gwa anyị bụ ịchọ ịgwa anyị na mmadụ kwụrụ ọgbọ ọnwa oyoko biko ọnwa na-egwu ogwu biko wee na-ekele ndị ide mmiri niile nọ n'obodo a. Ide mmiri nwere mmadụ achọọ ndị gụrụ akwụkwọ chọọ ndị so n'ihe a na-eme na mana mmadụ ọzọ ife a na Aisha nọsịrị ide mmiri so na obi dị m aṅụrị na the end of the day ndị ide mmiri aghọtala before na ha na-adịka ha emebu mistake emechaje si na ha ga-emesie ka eme ihe ji obere ide mmiri a na-agbala so obi dị m aṅụrị na-emesizi ide mmiri ewu ide mmiri union n'obodo a ama ma kpọtara m ofu mọdụ so ide mmiri united si na na-ekele unu my brother never achọrọ m ịga mmụọ mana enwere m ndị ụkwụ aka m bụ my mentor n'obodo a wee ka ide mmiri
almost here level the member of the another party man and Idemili idea. Eba ka m si na mụ aga ha hapụ na ụmụnne m na nga bikwa ebe a ka m bịa nọ ekpere ụlọ so jideni ka unu ji make anyị chọọ na Idemili United karịsịrị ọka ibie n'obodo a maka unu karị ihe a sịrị ụlọ wụ unu nwere mmadụ ife na ike ụmụnne m Oyoko daalụ Oyoko Ava ọ dị mma. Udo dị. Ọ dị mma. Ọ ihe o kwesịrị ịhụ. Exactly. Otu a ya. Udo. Ono no ọfụma. Ya. Otu a ka ọ dị. Nwanna ga-eje ya the Bokuno long time no anyị nwere ụkwa are you hearing me? Eki Idemili. Engineer. Lots of you don't vlog in ndị be anyị abịakwa n'ọzọ anyị nọ na TV channel nke a na-akpọ Akụkọ TV n'ụbọchị nke tata ụbọchị Saturday 13th of July 2024 anyị nọ na nke ndị Idemili United ebe ha nọ na-eme grill party ma picnic ịchịkọta ya ọnụ grill party na picnic a sị na bịa rie abụọ bịa rụọ ife oriri gba kasa mmanya na-aṅụ aṅụ gba kasa nọ ngị bịa isi n'aka gị serve yourself wee werube nke sọrọ gị ndị Idemili United gburu ofu ewu ịghọtago so anụ dị more than required so anyị si ka bụ ndị Akụkọ TV ka anyị gaa round wee jụọ ndị mmadụ ka ha si wee fụ ihe a na-eme mgbaso na anyị nwanne ka m interrupt unu small nwanne gwa anyị ha na-akpọ gị gwa anyị ka a na-etu gị afa m bụ eze nwere ife na-etu m afa m bụ eze bụ n'okengi na afa nne m na nna nne m dị ebe a ị nwere ike ịgwa anyị ihe na-eme tata na ụbọchị nke taa anyị nọ na kemafia na grill party ndị Idemili ndị Idemili kpọrọ anyị oku taa si anyị bịa eli anyị bịa nwụọ and fanwa na-eme ọfụma ahụ ka m kwuo eziokwu maka na plan m inicha time bụ na anyị emego meeting ọ bụ na ndị Idemili emere ọfụma ya ka efe n'Olu steeti onye a sị na ọ na-eme ọfụma nya jide ka o ji fa jide ka o ji fa na ọfụma na ọ bụ ma fa na-emesi ike ife fa na-eme na ọcha anya asị na ihe oriri gba akasa mba ọ bụ akasa ka ebe na-eme pati na Casablanca na nọ ngị serve yourself ọ bụ ọkwa obere ife iricha ịkwụrụ ọtọ were ife niile dị ịchọ ọka ọ dị ịchọ ube ị ga-alacha ịchọ oji ị ga-ata ịchọ anụ ewu arụ grill ị ga-ata ịchọ chicken grill ọ nọkwa ya nke ọbụla ịchọ ọ dị ha ịchọ ife ọbụla iche ị na-eli eli mba Fameka ndị Anambra isi na onwe nke a na-etu gị mba afọ m bụ eze ife nne m na nna nye m eze daalụ hinne daalụ ọnwa nna ngwagwana anyị nke a na-etu gị Akatagodo ọka ntabụla ọka nwe ugbo ka ịgwa anọ na-eme ihe nji atabụla ọka mkpụ nri ngwa ndị mmadụ na ịma na ọ kara iwe na-abịa
ọ bịa n'izu ọ naanị izu ọ ka adịkwada ọ mgbe bọza bụ na ahụrụ ya atagoro ihe ịta ya mma tata ya dị ọdụ mma ebe ya nọrụ n'Igbo ka anyị gwa ndị mmadụ na ọ ka dị n'ebe a ọ ka dị ebe niile n'ụwa so ọ ka ga ata ihe a aṅụbiri gboo wee budaa ị mara enwe ihe na-agụga ya na ibia ebe m ahụrụ akụ ka m were biya wee butuo ya so ma ogere ihe iji ụmụnwa a sị nke a na-etu gị ọmụwa Abacha Abacha nke onye ọbụla mmadụ Abacha nke dị ndụ ọ nke nwụrụ anwụ nke dị ndụ Abacha na Vienna maka na ọba onye ụjọ ka na were atụgbu onye ike aka onye dị ndụ a na-atụgbu onye ike aka etu a Abacha nke m nke dị ndụ Abacha nke ọzọ nke nwụrụ anwụ abụ onye ụjọ ngwado egwu ngwagwana anyị ka o si aga na grill ndị Idemili United grill ndị Idemili ha ka m ji ekweghị na ntabụlụ ọka nwebụrụ biya ọ na-egbe ọkụ ebe a hụ na ihe na-eme ebe a tata nwanne anyị nwabụ ndị Anambra ada agba ya dịrọ ọ mara anyị na ọ mara anyị anyị mara eri ibe anyị mara anụ nwaanyị anyị mara achụ ego ada agba ya dịrọ so nke ọbụla anyị na-eme nke ọbụla anyị nọ ọ bụla ekpekpere ka ọ bụrụ onye Anambra bụ isi Igbo onye na-akpọta na-ekpe ka m to start with mụọgwụdo Abacha onye nnọfịa dị na nri bụ isi Igbo ịgatago so na mụọgwụdo onye Igbo mụrụ ma mụkwụrụ ma mgbugwo adịghị niile gbasara m bụ na nri ahụ ka ọ dụ ajara m mba so onye ga na-anụ n'ebe a Igbo na-ekwu okwu ihe a daalụ nwanne m mụnwa ka a na-akpọzi Igbo anụgo Igbo na-ekwu Igbo na-anụ Igbo na-ekwu ihe a daalụ so n'ofe oge a ka ọ bụ daalụ ma ọchịa ma ndị Anambra yuzu na Austria so na ihe na-emetọtara aga n'anya ya etu a na-etata ebe a na anwụ ka anyị na-achegide achegide ebe anyị wee na mmiri ara ezo ụbọchị tata wutele so nwere anyị olili karị ya ọnwụ karị ihe ọbụla ihe na-eme anyị abụrụ onye na-akpa agala so onye ọbụla onye eri ihe ori ya na ndị Idemili karịrị okwu ekotara Idemili karịrị okwu ekotara onwe ya na-akpọ Idemili onwe ya na-akpọ ide wee tizie mmiri onye obule bụ ha gburu obobo ọba abalị obilikịtị ka Idemili bụ so ọ ya agaziri ndị Idemili ọ na-agaziri ibe etu anọ na ba mba na-agakwa etu ka ọ dị nna ụnụ afụgo niile na ọ na-aga n'anya ya ndị Idemili a sị na onye a na-ekwu nwere ihe ọ na-eme so ka anyị chọkwa ndị anyị ga-ajụ ajụjụ dị iche iche ya ka anyị na-eme ada anyị nwaanyị jikwanụ m ejie mma ekwukwe nke ịntanetị ya eji sara ọkụ ọhụ ijele mma n'ọka eti n'obodo Austria ka anyị nọ na-eme ewe ndị kwunu firi ife a na-eme ebe a mara na ihe bụ problem na Moscow ma asụ ya bụ Idemili ka m gbuwe otu ọ na nsi bute oke ndị be anyị ife na-aga ebe a bụ kịta bụ ndị Idemili niile nọ n'Austria ebe a ka a sị ka gbakọọ n'ụbọchị nke taata wee na-eme ewe wee na-enweta onwe anyị so onye ka anyị na-eme ebe onye na-anụ ya afụ na edebechara ọka ahụrụ ahụ ma ji ahụrụ ahụ ma ọkụkọ a were n'ọkụ ya na-akụ ụbọchị n'ọkpa ya elu ịrụcha ya enye gị bọtụrụ mmanya wee kpọnye ya agba elu kpọtuo so onye ka a na-eme anụ ehu dị ya ma nke ọbụla ị chọrọ ọ dị ya akụ oyibo dị ya so onye ka anyị na-eme ewe ofu mgbe na aghọ maka na ọsọ sọma bụ mgbe anyị ji enwekọta aṅụ onye ọbụla afụkọta ibie maka ọ gaghị akwụ otu nwozie ya afọ ibi onye ọ na-anakpuo jebe ọrụ so na onye maka anyị na-eme ebe a nụnwa kịta so nnekwa ihe afụ ma ndị ọcha nọchakwa na nkọbefa na-eme nkeba ndị ruo ha na-eme ebe so anyị nwanakwa ebe a na-eme ebe nke anyị so ebe onye nọkwa ụnọdụ na Naịjirịa ma ọnụ nọ na mba ofesi ọzọkwa na-eme ewekwenụ nkonu ndị Idemili niile ka anyị na-agwa ife a so adị ide ka mbụ tụọrụ m ebe adịdị ijele mma na-ekwu onye ka a na-eme ebe oke daalụ ma ndị anyị ekelekwa m unu ọ dị game changer ekwuo gịnị ihe na-achọ ịgwa anyị ịmachekwa anyị ka atụrụ na-ahụ onwe anyị n'anya kwụsị anyị na-ahụ onwe anyị na a ga-enweta mme ajọlụ Idemili United ụlọkọta Idemili ihe mere dị oke esukụkọ ọnụ na anyị na-asụpọtụ ha ụta isi ekwe dị ise ka emekwa anyị na-esi ihe ụta ga-esi na-eme ya ebiri ihe ọ dịrị gawa na onwe karị ihe meziri emezi power thank you very much
Okay, mbaludo. Ọchịdị Kola ma, edo okay. Ọchịdị na-agwa anyị. Wale ka Ka na-aga. Ka litu godu. Ka dike ya. Ụnụ afụgodu na azụ dị ya, anụ ewu dị ya, chicken dị ya, ka ebe ihe ọzọ fọrọ afọ, ọka dị ya, plantain dị ya, everything dị ya, ọ dị ya. Mbadike. Mbadike. Àwọn ihe seke tụpụrụ anyị. Biko. Na-agba ndị Idemili. Well, ndị Idemili bụ ndị Igbo. Anọrịla anya ebe ahụ ndị Igbo, onwe ndị ọzọ na ebe anyị mere invite. A sị na ọ ga-adịrị ụmụ Igbo na mma. Ọ ga-adịrị ndị Igbo na mma. Ebe ọ bụla onye bi, ngụ ọ bụla o ji eko, ọma nkụ ya. Ana m ekwuzi kalịsịa ndị Idemili kpọkọrọ anyị n'ụbọchị nke taa n'ala Vienna na Austria. A sị na ọ ga-adị ndị Idemili United na mma. Ịhụ anya afọ ife a na-ahụ na ife a na-aṅụ na ife a na-eli. Ọ bụrụ mgbe na-efe nso ọnwụ na-akpa mmadụ ka o si. A sị na Jehova Chukwu oke abịa amaghị, ọ ga-eme mejuoro ha, nye ha nyekarị ụmụ ha ihe akụ ihe nwe ọ ga-adịrị ha na mma. Kolamanụ gị nwa na-esekwa n'anyị ife a bụkwanụ ọgbọgbanị ka ewu maka Idemili ka ewu bụrụ oke etiti, ọ ga-adịkwa gị na mma. Anyị fụrụ ka isi alụ ọlụ iwute obiọma gị, Jehova ghọta ya ụwa, ọ ga-enyekwa gị ogologo ndụ, ị ga-arụ isi ike. Mgbe anyị ga-akakpa nzu ihe maka anyị ga-emesịa kara ndị Idemili nzu asị onye nze asị onye ichie, aga m akara ndị Idemili kara ha edo wee sị na ọ ga-adịrị ha ma edo ga-edotara ihe ọma. Aka mụrụ nzu ọ da-ama unyi. Yes, ọ bụ ya kwuo. Mụnwa bụ ọzọ Emmanuel Obinali Chukwujekwu, okwu ekwuru nwa iyi a na-egbu iyi n'ala Ihala, bụrụ onye ibu Mgbadike na Vienna, Austria. Yes. Onye a na-ekwu nwere ihe ọ na-eme. Ahụ ka esi dị. Daalụ hinne. Daalụ. Idemili na-anwa na nwere ike mana ya akaba arụ bịakwere na Anambra ka nwere nke na-eme ekwere na ebe na-eje mana udo dị, they are trying their best. No, it's okay for me. Ihe na-eme ebe a juru m afọ, nwere a na-eme ihe ka esi eme ife, nwere ebe na-eme ị mara gwara ndị ọstra dịkwa ka nwaanyị ndị ọstra enwere ike anakọta kịta mmiri atasuo because gị na nwaanyị ndị ọstra kịta nwere ike isucha ya ọkụ tata, sucha ya kịta ọhụ ofe ama ọsọ tutubere direpụ ya ịzọba azọba mana udo dị is okay, udo dị ọgwụ a na-etu ma boy camp n'obodo a wee na-achọ ịtụbu very soon mmiri enwe ilo maka aga m ana ka m jekpugbu okpu ọzọ maka na o tegwe aka na nne ana m echi n'ọstra nne n'ibe anyị n'ezie nne ana-ekwu okpu ọstra mmiri enwe ilo very soon ọ ga-eme n'ọnwa na nne n'ibe anyị because na ọgwago n'afa na ndị aga m eje ka nye ndị ichie eme ha a na-achọ ka ha emebufute na main road maka ana m afọ onwe na mma very soon kịta m gwa nna ozi ụlọ na be m na ozi na main road mana olubeghị otu ahụ, so aga m akaba ahụ ka m mee ya maka na saịn ya abịabago, saịn ya na-abịa nkịta nke echi. Nne ka nna agwa gị ihe ọ ga-aga maka ọzọ achọrọ m ije ka m bịa ka m mee ya ka ndị ichie a na-enye m ezigbo nsogbu enyi ka nje nyefe ife ha na-eri maka achọrọ nkịta o nwere anyị na-achọ ime half year meeting egwu ha kwasara na ha ya aṅụ ọbara maka na o tebe aka ha ya eri they will drink. Thank you very much for speaking. You're welcome. You're welcome. None.
G, mama. Okay. No. Nwanne ka ije. Ya. Nwanna ka isi wee fụ ihe a piknik a na-eme tata. O nwere okwu inwe ike ịgwa ndị Idemili etu a si wee hazie piknik nke tata ndị Idemili na-agbalị ọfụma. Ahụrụ m na ha ji ofu obi pụta na-eme ihe dum ha na-eme taa. Ndị otogo anya m nọrọ na ndị Idemili jikọ onwe ha ọnụ na ha na-agba mbọ ịfụ na ha doziri onwe ha nnukwu na anyị dozi ife nọ n'obodo. Ọ ihe m ji bịa today maka chairman ndị Igbo ka m kelee ha mụ na lọlọ m so bịa ka anyị kelee ha mmekwe ka ha mara na anyị na-elekwa anya ha ka ha na-abịakwa banyere anyị na Igbo Cultural Society Austria and ha nabatara ya. Ndewo. Daalụ ihe na-etu si wee bịa nọnyere anyị. Kekwa n'afọ nke a na-etu gị? Afọ m bụ Maazị Anthony Ikechukwu Egwu Ibe. Ka agwara m nwunye m Mrs. Chinwe Agata Egwu Ibe. Daalụ ihe for speaking with our TV. Unu amakacha. Thank you. Ya gazie. Ya, lọrọ, anyị kenere gị. Anyị kenere gị ọfụma. Ya gazie. Thank you so much. Ya. Bye. Vice Chairman ndị Igbo. O wee bịa wewere ofe onunu wee sị ya wee sọpọtụ anyị n'ibe a na-eme ka ya wee gba anyị sị anyị jide ka anyị onye asị ya jide ka oji na ọ na-eme gịnị ọ na-eme ndị Idemili si mbi ukpe ekene ukpe ekene ekwe ka ọha ọ na-echekasị nwoke ubi ezi egwu ukpe ekene dawazi abịa ọ ya anyị wuru anyị ịkabalụ nka ọta ka ọ bụ ukpe ekene anyị bili ya anyị wuru anyị anyị bili bụ ezigbo ukpe ekene nke ya eme ya ọ bụrụ na ịchọrọ ihe tupu ogologo ito mmụọ ịkpatakwa tie na nke ị nwere enwe agwasị na ọ ya adịla ya na mma nwanne m Eke Idemili ka ego si aga ife na-aga ka anyị si wee plan anya ndị Idemili United Austria se bịa rie ṅụọ anyị tụrụ ya open onye ọbụla chọrọ ife ọbụla oge ife ọbụla ọ ga anyị nwere anyị karịrị ya ọ gbara kasa fachọkwa tekewe anyị efa tekewe mana etu ife si aga ife ka o si ekwu ife na-aga ọ na-ekwu etu anyị si wee chọọ mana enwegara other events dịga ebe dị iche iche mana oke ruru etu anyị si wee chọọ mana fa akpọ na fon semba na fa na-abịa so na maybe na anyị ga-anọ ebe a wee ruo n'ime uchichi mana anyị nụ ya mana ndị begoro abịa ọ dịgo mma adị maka na ịkpọ mmadụ bịa rie ma ọ bịara rie onye siri unu ewebe iwe maka oge ebukwa mana anyị kpọrọ bịa rie ada na-eriri anyị Eke Idemili daalụ hinne our patron anyị kelere gị ya gazie udo Victor 1 minute tụpụrụ anyị okwu 1 minute so nwanna mana anyị nke a na-etu gị akụ nwata one n'Idana which local government ọ dịkwa n'ọnda Idemili ma asị m kwurekwa so n'ọkụ ya ọ na-achọbiri ya ndị ọ ka na-amalite na ụfọdụ ndị ka nọ n'ụzọ kedu ife nwere ike ikwu etu ife si wee na-aga tata ibe m na-ekwu bụ na anyị bụ part and parcel of Idemili ndị Idemili nọ n'Austria anyị nyụkọ mamịrị ọnụ si ya gbaa ụfụfụ o wee gbawanya bụ ụfụfụ na-ekwezi ka osimiri anyị wee sị ka anyị pụta n'ụbọchị nke taa ka anyị mee grill party nke ndị Igbo na-akpọ ịmị anụ
anyị wee sị ka anyị mịa nụ ka anyị kpọọ ndị ọyị anyị na ndị ikwu na ibe anyị ka fa bịa sole anyị lie ma ṅụlịkwa wee tụkọsị anya bụ alụ ọnụ o wee nafe aga ka o si agafu obi aṅụlị bịa lie abụ ọnụ bịa lụwa so anyị sị fafa bịakwa n'ụlọ ya fama wele obi aṅụlị wee na-abịa ị na-anya n'ebe a tata ọra na eze gbakọ ebe a ịhapụ na obi aṅụlị jụọ onye ọbụla iru anyị bụ ndị Idemili gbakwa ife enyi na-eri na ya ada akịja ya ejiri ụjọ ka mee isi dị ọ dịrọ pọsịbụl na vanyị eli ọdụ n'ọkala so anyị akwado sị ka anyị mee nke a ka anyị ma na anyị mee ya so n'ọnya anyị nwa bụ Idemili isi Idemili so n'ọkwa anyị na-asị ọra na eze bi ebe a ọkpapa ji bịa nke fa ya eji wee na ya aka and ndị ka nọ n'ụzọ na-abịanụ fa ya eji ọkpa ọma wee bịalute ebe a anyị na fa ya anọkọ ebe a likọ ọṅụkọ fama nakwa n'udo so anyị na-ekene fa ọkpapa ji wee bịa ndị ezigbo obi fa ji wee bịa ka anyị na-aba nọkọ ọ ya abalụ fa so n'ọnya Ogbuefi Akụ Nwata 1 nke mbụ na mbụ Ogbuefi Akụ Nwata eju afọ anyị kenere gị na-eshi nne daalụ Olisa gọzie gị ndeme daalụ ndewo Hello Mary, you are welcome. You are looking great. Yeah. Ji na-emebe ọfụma, ji na-eme ọfụma. Nwa pọpọ rice and stew very plenty. Everything very plenty. VIP ebe niile. Everywhere clear now. Everywhere. God do. Yeah. I know onye ahụ. A sị ka anyị kene ego because na ọsụsụ sụrụ ụmụ ka isi ji bịa kwute anyị bịa ka ị nọnyere anyị ọ dịrị izi mana anyị bụ ndị Idemili na-eme onye ọbụla welcome asiamanụ ndị Enugu anya ndị Enugu ji afụ ụzọ agbapụ afọ daalụ maka ilota anyị si ka ị bịa nọnyere anyị kenere gị mmadụ ka a na-aya n'abọ Chineke gọziri gị na ezinụlọ gị welụta anyị wesịkwa unu tata ụkwụ iji bi ebe a ka ihe eji na mmanya iwetarala anyị etu a ka ngozi esi wee na-eso gị wee na-ana n'ezinụlọ gị n'aha Jizọs Kraịst iwe onye nwe anyị mmadụ ka a na-aya ekwuo gịnị na-emere onwe anyị ghọtago anyị nọkọtakwa ebe na ọla ibe anyị onye ka njikwa aka niile aka ekpe biko Oriakụ Koronu si ka o were ọka mezi wee sọpọtụ anyị n'ife a na-eme anyị tabasị egwu anyị ribe ka o wee na-aga daalụ biko Oriakụ mmadụ ka a na-aya so nwanna were abụ na ọka nna ya bụrụ na kwagodo anyị nke a na-etu gị agboro egwu na-arị elu odogwu na-arị elu ara m ogide ogide ka eji malụ m mmụọ na-apụ apụ so ebe m ji eme ibe anyị na abụrụ na nọ etu obi ahụ nwere adị happy today ọ bụghị na enwe ndị sibozi m ebe onye ife ọbụla anyị na-eri ihe aka onye ebe anyị na-efe wee na-aga aga so etu obi o si
ọ ga-adị mma ọ ga-adị ndị Idemili na mgbe ebe ọbịa nwere anyị nwechara ube na-ego ọ dị m ube ma Idemili nwere ube anyị nwere ọka anyị nwere ube mepụta iwe ebe niile anyị nwere ube so na ọbịa bịara taa ebe a obi ahụ juru ma ọ bata ndị ahụ osisi zinemi ka anyị ji wee mere na nna ụcha weta nwechakwa mmanya ka nwụche weta ọ bụ na ibe na-ajụ weta so obi ahụ ilu ma ọ adịrọ Idemili mma ebe onye na-abịa ebe obi ahụ oji bịa maka o ji wee na onwere onye emerụ arụ onye bụla ejibe ha obe ịghọta si otu asụ egwu egosi wee dị nwanne m ọ adịrị anyị mma ndị Idemili mma ịghọta ikiri bụ onye nwe anyị amen daalụ nne Honorable Engineer, ị ga-atụpụrụ anyị okwu one or two things. Isi ịchọrọ ka m kwuo Just ka etu isi wee ịbịagonu wee fụ ife etu grill ndị Idemili haziri etu o si aga kedu ihe ị nwere ike ikwunu? masị na ọ na-adị mma n'obodo this is our first time of for me ndị Idemili let me not put Idemili. They are nice people and they are people with culture, so it's a very very big pleasure to come and celebrate this picnic with them, and we are enjoying ourselves. We thank God the weather is good, and we still pray that everything they are doing today should go the way it should go. Ọ ga-adịrị gaba ka ị na-akọwa. Ọ ga-adịrị ha mma mere anyị invite. Ọ ga-adịkwara anyị nwa ndị mma ndị bịara bịa nọnyere ha. Ndị bịa hụ na ọ dị invitation. Okay, and anyị na-asịkwa ka ha na-eme ihe a ha na-emecha ka Chineke duo ha ka onye ọbụla lado n'be ha ọfụma. Anyị na-ekele ha ọfụma. Okay, so anyị kelere ha ọfụma otu ha si ekpe anyị okwu anyị bịakwadazia ha, so I think we are happy with the situation. Daalụ hinne ndewo kelukwa afọ a na-etu gị. Nna m ezigbo afa m bụ John Okeke, but ịmanụ ịbịakwa na obodo Vienna, Austria, afa na-etu mmadụ mgbe ụfọdụ dipendịrị ha ọgụrụ ndị ụfọdụ ọwa eziokwu na anyị bịara anyị asị ka anyị gụrụ ofu ihe tinye n'akpa, so ndị mmadụ obodo anyị nọ n'ime ya recognize kwa anyị as engineer, so we thank God ọwụ ike aka mmadụ beto ife ọbụla onye ọbụla na-eme dị mma Chukwu kwado ya. So by the grace of God I'm an engineer in this country for the past let's say between 16-17 years. Nwanne ọwụ otito n'aka Chukwu. Ndewo. Otu a daalụ hinne Engineer John Okeke anyị ekene. Ọgazubi ị ga-achọ ịtụpụrụ anyị okwu one or two. Nwanne mmadụ. So nwanna gwana anyị nke a na-etu gị. Biko afọ m bụ Chief Azubike Ifediora, eze Ifediora mma n'Igbo Ukwu. Ọ ihe afọ etu m. Ị nwere ike ịgwa anyị ịnego n'anya mfu ka ife si aga etu ndị Idemili si wee hazie ọnọdụ a o wee na-ekwo ekwo ka Idemili eturu ya, o nwere ihe ị nwere ike ikwunu? Nwanne m ọ gbaghụrụ ịkpa nwaanyị aka n'ike jụọ kere ihe afụrụ m ihe buru ibu ihe fụrụ ụbọchị nke taa nyere m obi aṅụrị. Ndị Idemili kpọrọ anyị oku anyị zakwara ha ihe na-ezuo ezuo, ọ bụ ndị karịa ọ bụ nri ọ bụ mmanya ọ bụ ihe oriri onweghị ụzọ esi achị ọtọ ịbụ na ọ na-ewe osizi eliba plantain mana eri ọnụ ụzọ 5 taa plantain ubekwa kịta ka ị na-agwa m ya biko si onye m ma alachakwa biko. So o ji ka o weretara ihe a na-eme biko ọ gaziri ọfụma nwanna biko iwe na-asị ndị Idemili biko ha jire ka ha ji biko nke ha eme na-esi ya ka ọ makarịa nke a biko ma ihe m na-ekwu na mụ nwa Zubi na biko ihe niile adịghị happy in fact wee na-asị na ya gaziere ha biko
ọ ga-adịrị ha mma na-asị nkụ ehi ya kọrọ biko ebe onye na-ese ewute nke ọ na-eme ya na-agaziri ya biko onye gbuo eke na ya bute ihe ọma ogbuo eke bụ ihe ọma ogbuo na-azụ ihe ọma ogbuo na ihe ọma ka anyị na-ayọ biko n'afọ Chukwu na ndị ana ya gazie afọ ahụ Chief Philip Azubike Ifediora eji Ifediora mma n'Igbo Ukwu ezi Ifediora mma ya n'Igbo Ukwu ọ ihe ọ bụ anyị ekene nwanne erinne nwanna ị na-atụpụrụ anyị okwu a sị na ọkụ ọ ga-ewetara aka na-erubu ya ọ bụ m Jude Uchenna anọpụ echi ọ bụ Obuodebere na-akụ onye akụrụ ka mbụ Obuodebere aka ji ọfọ nke isi na Gebrum na Gebrum na Austria ebe a na-akpọ African Dove na Nido Strike so ndị dị mmiri kpọrọ ya oku and ha zụ ka eme ihe ndị akpọrọ anyị ebe a ihe o zuru oke maa ụma and anyị erigo ṅụọ ugbu a wụsọ obi ya ṅụrụ ọkafọkwa asụrụ ube dịkwa ana ọka dị so ana m echekwa atagụba anụ nwa mma taa azụ ke ọzọ dịkwa nwa henisen bọtụ abụọ agwụgo taa ọka nwa henisen aka oyibo bọtụ abụọ agwụgo nke atọ ka anyị na ha aṅụ abasọ ga-adịghị na mma ọ ga-adị ndị dị mmiri na mma ụtọ ha mere afọ ọzọ ga-adị abụ mmachi kwuru mmachi na-ekewa Chineke nna mere ka ha mee n'afọ a onyekwa ihe ji mee n'afọ ka ọ dị mmachi kwuru mmachi na-ekekwa ihe bịa ebe a anyị na-aka nkụ ndị iche ndị ọzọ ndị okwu ndị ọzọ ndị iche nọ ebe a sabasị ọ ga-adịghị na mgba aha ndị na ndị ala ise gbakwa anyị afọ a na-etu gị ọzọ Jude Johnson Uchenna dara n'okwu echi onye agụrụ adọnwa bụ aka ji ọfọ Obuodebere aka ji ọfọ ka isi aka buru aka ji ọfọ nke izizi daalụ hinne for speaking with us daalụ nwanna ị na-agwa anyị okwu jidenu anyị one or two bugodo ụzọ gwa anyị afọ a na-etu gị ọ bụ onye agbọ ọtago ọ bụ Chief akụkụ na iwu anọkwa gbọrọ ahụ ihe nchọ ịgwa bezigbo mma kwụsị ụlọ maka na ndị Idemili okwa akpọ m taa mmadụ dị very surprised na dị okwu atụ ọmanya na ọịtụ aka oge a gbadụ nke ebe a ọwụ ihe ntụwanya aka mfụ ndị Idemili mere this Idemili party so big na onwe onye mmadụ ga-egbukekwu agbata ihe anụwa mmadụ dị very happy very excited na next year amekwa ya etu again ngala ka abekwa ka ọ karịsịkwa etu a na ndị ebe mmadụ ga-abịa ebe a ị ma na ebe nke izizi ya merụ dị etu a ka esi ka nke ịbụ ọ ga-adị ọhịa anyị na-atụ anya ka Igbo ka ọ dị more than this ọ ga-adị more then we'll be very happy but nevertheless nke taa my brother all is very much exciting and big. I'm grateful to the people of Idemili. Thank you very much, my brother. Daalụ hinne gbakwa anyị afọ a na-etu gị Onyeka Chukwu Idegbeku, the Apokuden one of Agbo Kingdom. Apokuden one. Apokuden one. Apokuden, ị nwere ike ịkọwara ihe ife afọ ahụ bụ? Apokuden. Adị apokwu obi kwuru. Ọ ihe omiri. Ọ nzere papa m. Anyị ekene. Adị akụ ihe, adị akpanye obi anyị kwuru. Ọ ihe omiri. Daalụ hinne ndị akụkọ TV na-ekene gị. Daalụ ya gazie. Ya. Ha, pọpọ nna atụpụrụ anyị okwunu anyị fụrụ n'aka gị ụchara acha ịma na ọ sị na onye na-anyụ mamịrị ji ihe n'aka ọkwụna ọnya eji m ihe n'aka onye na-anyụ mamịrị ji ihe n'aka mana o may take more than 1 minute mgbe na anyị afọ a na-etu gị pọpọ na ya akụwa nwa chara acha ọ jakwa na a ga-arachakwa ya ọkwụna ọnya ngwa ka ị nwere ike ikwu ifugo ka ife si aga na grill ndị Idemili piknik ndị Idemili United ka ihe nwere ike ịgwa ha onye ihe m nwere ike ịgwa ha bụ na asị onye asị ya jide nke oji na nke oji dị mma onye asị ya hapụ nke oji na nke oji adịghị mma ọ dịghị izu ikpo oku ebe ọ na ha kpọkọrọ oku si ka a nọrọ ya na sọma
onye ọbụla bịa rie bịa ṅụọ so that means ihe a wụ na ihe na-aga ọfụma mmekọrịta ụmụnne ọzọ because a sị na ụtọ ụwa wụ mmadụ na ibi ya so ebe ha zuru ike si onye ọbụla bịa ka ezukọrọ ya ka e nwee aṅụrị so ha jide nke ha ji na nke ha na-eme dị mma that means onye na-agbaziri ha onye isi ha ọ na-achịta ha ọfụma anyị nọ na mba ofesi na anyị nwa ka ọ dịrị ịkpọkọta onwe anyị ọnụ wee nwere onwe anyị aṅụrị maka anyị hapụ anyị nọdụ n'ofu n'ofu a sị na igwebe ike so etu a Idemili si wee kpọkọta anyị ọnụ ebe anyị nọ kịta anụ nọ ka anyị nọbe anyị so kedu ka obi dị gị na nnọkọ anụnwa nnọkọ ụmụnne dị ka isi wee kwu by my presence to be here show that na obi dị m ụtọ because ọ bụrụ na obi adịghị m ụtọ ma na ọ na be m ọzọ na mụ akụchara si na be m wee pụta ịnọghere n'ihe ndị Idemili na-eme wee fụkwa ndị ọbụla hụkwa ndị ukwu hụ ndị nta hụkwa ma ego bụ nwa nwoke isi amụ so nke wụ na ihe niile na-aga ọfụma obi dị m aṅụrị na ụmụnne m ka ha bụ isi am anyị chọrọ niile na-asụ ofu asụsụ and ebe anyị nọ abụghị ebe anyị so otu anyị hụkwa anyị nkọrịta onwe anyị ebe a anyị chọrọ niile wụ ụmụnne isi am so udo ga-adịrị onye chọrọ udo pọpọ daa n'ala ya akụwa and ọ dakwa n'ala a ga-arachi ya isi am so a sị na pọpọ na-atọ ihe ọ na-atọ efe enyeghị ọgwọ dị ụtọ so ka ị wee marazie ka m si atọ ihe m na-atọ wụ ngwogwo ntori onye ọbụla bịakwutere m ụtọ esi m hụ na m na-atọ ntori gwogwo tesensi mgbe onye si na ọya ya bịa tesigodi m ka ọ hụrụ Nwanna, onwe ihe na-atụpụrụ anyị. Ị na-ada agbawa ọsọ okwu mana ka njide ego taa anụnwa. Ị na-ejide ego 1 minute. Ị na-ejide taa na gịnị mere kwa? Anyị na-agba ọsọ okwu. Ọkwụrụ na na-eme taa. Ị na-enye microphone. Ị na-agba ọsọ okwu. Ndị ihe mere ihe akwụrụ napụtara anyị ihe a ka ebe ahụ bụ anụ. Nwanna, agwa bụ anyị afọ a na-etu gị. Taa. Ka na afọ eji mara bụ anyị afọ. Ihe eji mara na bịa na bụ G mama. G. Nwo G mama. Oh G. Capital G. Okay. Nwo oyi. Wetago. Mana ihe mere n'ime ya bụ na ihe abụ Idemili na-eme ihe na ndị anyị pụtara ka anyị rie oriri na ndị ego ama abụgo atara ya eri na ego aka a na-eri na wetago ọdụhọ ka ụbọchị taata ndị mmadụ na ha ya echefu ya ọsịsọ maka na ife a na-eri ụgbara kasa ndị mmadụ enweghị ichefu ihe a na-eme na maka ọgbara kasa for the first time Idemili This is the first time ejere picnic. Yes. Ya na-eri karịa. Anya ụmụnne m. Efu ndị mmadụ ka ebe akwụ. Anya bọs. Okirikiri. Ebe ndị mmadụ na ọfụma. Ndị mmadụ ka nọkwa n'ụzọ. Ka nọkwa n'ụzọ na-abịa. So ihe a bụ ọnweghị oyiri. Na ndị otu a ka ọ ya adịrị gaba. Ọ ya na-ekpere ekpere. Ọ ga-adịrị anyị na mma. G ka a na-etu gị. G. Capital G. Capital G. Daalụ hinne. Ya gazie. Udo kola ma. Nwanne. Nwanna. Gwana anyị okwu. Gwa anyị afọ a na-etu gị. Okay. Mụ abụ Ogbuefi nwa Chinemelu. Ogbuefi nwa Chinemelu. Yes, na Nnobi, abụ Nnobi. Ndị nna m ochie. Yes. Kedu ka obi dị gị na ịnegharị anya ifu ka ife si aga nkata ahụ anyị nọ na-akpasi nsi tata ka a wụsịrị ya ife wee karịa kedu ihe ị nwere ikwu nụ? Ijukwezi okwu obi bụ m sọsọ aṅụrị n'ụbọchị nke tata because oge bido na-akwado ya bụ ihe ọ dịka ọ ya akwado dịka ọ na ọ ya eme ọ dịka ya eje dịka a na-eje. Thank you mana n'ụbọchị nke tata efuru ihe niile na-aga n'anya ya weda wee bụrụkwụzi ụtara weda wee bụzie ọ dịtọ ka ya futukwu anya na Chukwu anụrụ ekpere anyị because anyị yọke mmiri onye ka anyị ji buru ide mmiri so anyị kelere Chukwu na nke a na mmiri edistọpụrụ anyị so ụbọchị tata amaka ọ nnukwu ụbọchị anyị inezi anya fụ ka ndị mmadụ si wee ju a na-eri na-aṅụ ihe a na-eri ada agwụ agwụ ndị Idemili ọ dịka anyị etuwezi ebe eribe agwụ agwụ
Idemili gbasiri ike and anyị kwadoro ọfụma wee pụta because na anyị ma na anyị pụtara ndị mmadụ na-akwụ n'usoro wee pụta because na amanye ndị Idemili menwu ufugo so ya bụ nke izi anyị na-eme anyị na-eme wee dị otu a anyị na-eme Green Party wee dị otu a ọzọkwa ọzọ anyị eme n'esi year I believe na ifisef ma ndị egwu ya mechara ya akụ n'egwu n'ume ma obere kọnsat efe mmiri ma okwu a na-asị ka tune dị etu a onye masị ka funefune ga-adị ya bụ n'okwu ndị Idemili na-asụ ya bụ asụ ekerekwa nkọlọma daalụ nne papa anyị afọ a na-etu gị ọzọ Ogbuefi Nwachi nke izizi na Nnobi anyị adịghị ịbụa Ogbuefi Nwachi nke izizi na Ana Nsọ otu a ka ọ dị daalụ nne ya gazie oke mmadụ daalụ so nwanna gwana anyị afọ a na-etu gị mụnwa bụ nwanne Obidi nwa bụ nwanne Obidi ya afọ echichi ụgbana ogidi ya anyị nọ na-eme Green Party Green Party a bụ ife eji malụ ndị Igbo n'Austria ife anyị na ụmụnne anyị ji anọkọ ọnwa asosieshọn ede na ya ka eji akpọdebe ọnwa anyị kpọkọta ndị ọyị anyị bịa anyị na ncha anyị na-anọ ya nwere ya aṅụ irikọ ọṅụkọ ya so nọọ ife ọ bụ ndị ndụ ya eri ife oriri onye riri ka obu nke onye riri ka obu na ndị ndụ ya eri ife na ịbịa n'anya kịta efu ka ndị mmadụ si wee jupụta a na-anụkwa ndị mmadụ ka nọkwa n'ụzọ na-abịa maka o nwere ebe megasịrị ife mana ị na-anya efu na onye ọbụla dị hapi nlegharị anya kịta efu na onye na-ebe a na-akụ ife n'eze ịgbakọsịa n'ife niile a na-eme ma na Igbo buru ibu Igbo siri ike makwa na-abịa n'Igbo Idemili so n'ife a na-eme Idemili bụ ide maka ibe njiwasị na Idemili so n'ife a na-eme bụ n'ike Igbo niile anyị nwere alụsị anyị na-asụ a na-akpọ Idemili ịghọta ndị n'Igbo niile na-asụ eke obi ihe ejiwa nwanyị abịa n'ala Igbo Idemili so n'ife a na-eme na anyị ọnọdụ ka anyị bụ isi ọ nwere onye na-egbu eke a na-egburu eke egbu na-eke Idemili ka ọ bụ Idemili akara ete alụsị na-eri eke ọ nara achọkwa okwu so na anyị nwabụ ụmụ Idemili anyị wee sị ka anyị kpọkọnata ụmụnne anyị ka babịa kpasoro anyị nwere ya aṅụrị dịka esi eme ya na o nwere ife ọzọ nọ mgbọsị mmadụ kwa mmadụ ka ọ mee gịnị ọ kwara onwe ya mana ọ bụrụ ozi ka anyị na-akwa na oriri ka anyị na-eme gịnị ka anyị ka erie bịa rie abụrụ bịa ka anyị lụọ so n'ọnya ịma na mgbe ahụ ebidoro ịkpa ngịga a na-ekeke ọdụ ka ọ na-atọpe atọpe mana ata ekeghaziri ngịga ahụ akpabara sinsi ife niile wee ju ebe niile ojuzi a na-eri erichakwa ọdọrụkwa Idemili anyị bụ obi m nso aṅụrị na mbọsị anyị na-ekwu na anyị ebido mitin ndị Idemili ọ dịka anyị eme ya dịka ọ na anyị emeri ya nwafọ na next Friday na Saturday o mee 1 year anyị nọ ebe anyị na-eme nwafọ ogidi anyị wee tụọ elu nwafọ ogidi ka anyị na-eme ebe Idemili anyị wee tụọ elu wee sị na anyị ebidokwa mitin ndị Idemili ịghọtago anyị kwuo ya dada dịka egwu ka amụ ma na-emesị megide ya gịnị ọ bụla ife anyị wee dị otu anyị dị wee dị taa ife nwakwa ugwu ọ bụrụ na abalị ụbarị ndụ ka a na-ekwu okwu n'ife a na-ekwu ugwu ọ bụ mmadụ ise bụrụ mmadụ ịtọ bụrụ mmadụ ịnọ ka adị ji okwu obi eme ife sịrị mee gịnị sịrị konsistent onye akpọrọ ya kpọọ nwanne ya ịghọtago anyị ebukebere mana anyị mana n'ọdịnihu ife anyị na-ekwu okwu ya fuchọ nke iru ụka ịghọtago so n'ọnya daalụ nne gwakwa anyị afọ a na-etu gị ọzọ ọmụ bụ ụgbana ogidi ejiri m ụjọ wee too ụgbana ogidi ibe anyị makwana m ụlọ onwe onye a ga-apịa ịtarị tata nwere onye agha apịa ịtarị ibe anyị bịa bụ egwu na amụ kama na ife nwa kwuru mmadụ emebi na ife si mee ife niile ka ọ gaa mma na emere ife niile ọ dị mma ịghọtagwo o nwere onye na ibia ya adụ aka n'ọnụ ịghọta ị na-efu anya efu ka m si na-ahazi maka ba
chief coordinator. ịghọtago na-efoli n'uzo ịma na ịchịkọ ndị be anyị adịrị izi ịghọta mana sometimes you have to be harsh ka onye ọbụla wee kwụnyere onwe ewu mana ọ nwere mgbe anyị anụ ọgụ ịnụ ọgụ n'obodo polisi akpọla ijebe nga ịghọtago so na-egwu na amụ my brother. Daalụ hinne for speaking with us. Ụgba n'ogidi anyị ekene Akụkọ TV na-ekele gị. Daalụ. Thank you so much. Thank you. mmanya o butere anyị o jiri ezigbo oyi maka oyi ya mmanya o siri esi biko dị ahụ nke ibu ebe anyị ka ihe na-elo test and see. Yeah, what I go? Chief and chief executive. Chief CEO. Mama Grey. CEO. Mama Grey. Africa. Go ye hand. We have one carton. Swiss one. Jiloyi. If I negotiate, but not a gossip or you go. So nwanna gwana anyị nke a na-etu gị. Mụ bụ Ogboni Mkpọ. Afọ nke gị adịkwa egwu. Daalụ hinne. Ka obi dị gị na ịnegharị anya ịfụ na onye ọna na-emegharị ọnụ ndị Idemili wee kpọkọta anyị otu ebe a ife a na-eri gbaa kasa ejenubeghị piknik etu a ife a na-eri a na-eri ọha agwụ ka obi dị gị. Nwanne m obi atọka m maka na anyị bụ ndị Idemili na Chukwu kesikwa na ike na ụdị nke anyị na-emekwa ife na ụdị nke anyị ka o esi wee dịla anyị na mma and anyị bụ ndị like ndị mmadụ kpata anyị na-akpa nke anyị na-akpakwa nke ụmụ anyị na-akpakwa nke ndị ọya anyị eri n'ife anyị na-eme nke ikwu na ibe so n'onye kwa ụbọchị taata zi wee mekarịa anyị wee kpọọ Igbo niile na ndị fọ anyị na ndị fọ anyị na ndị anyị fụ n'anya ma ndị ọcha ma ndị ojii fọbịa soro anyị ka anyị bịa nwere aṅụrị na piknik ka anyị na-eme n'ụbọchị nketa n'ọhịa ka anyị nọ n'ime etu otu wee na-aga ọfụma ịma na mgbe a na-akpanya bụ nkata ọrụ ka anyị eje ka a ma eje mana kịta atọsaziziri ngịga ife niile eju everywhere anyị na-ekegwo m ka ị nwee ike ikwu maka ya. Ife na-ekwu na ya bụ na ụmụ eze bụ eze nwa eze edefu na mba ya na anyị maka anyị si wee kwado mmadụ ka anyị si eme na onye mụ Idemili ma amalụgo Igbo malụ Naijiria na Idemili bụ Idemili na ife ya bụkwa ya bụ ide ya gazie ịkwafe a na-etu gị ọzọ onye Ogboni Mkpọ ofu nwanụ anyị ekene ndị Akụkọ TV na-ekene gị ya gazie ọ ga-adịrị gị na mma daalụ. Nwanna gwana anyị nke a na-etu gị. Ihe ji wee mara mbụ Ahụbaleze ama na Nnobi abụ m onye Nnobi bụrụkwa chairman ndị Idemili United Austria. Ịma na mgbe e bidoro ịkpa ngịga maka dis piknik a ọ dịka ife egwuregwu ọ dịka ya aga n'ihu dịka ya aga n'azụ moto gaa ihu ọ gaa azụ mana tata atụsaziri ya bụ ngịga ife wee gbaa kasa efu na osi a na-eri ọha agwụ
eribe agwụ agwụ ka anyị na-etuzi ndị Idemili ife abụ the first time a bịara picnic ihe a na-eri mmanya dọrọ a na-ene mmanya anya nwanne a sị ịma na ogori n'ọdịna bụ ọmarụ nke ka ya mma ịma ịbụ Idemili anyị sị ka anyị kwado okene tata kpọọ ndị mmadụ bịa rie abụghọ bịa lụọ ka ndị mmadụ na-aba afọ onye ruo ọgbaba ọsọ mana bịa rie bụ ịbịa ruo dọba afọ kpọwe trauza gị ribe eat as you go iricha ịnaba ya akpọtara datị na ndị chinko mepekwa anụ ebe a na-eme bufet bụ ịkwọta ata iri na gbu irigide ọkụ osisi mgbede ị na-anaruo ị nwere ike ọ bụzie baro ka anyị akpaghị wee naba so Idemili kwadoro tata ka obi dị gị na ịnegharị anya ịfụ na onye ọbụla na-enwe ị na-anya ịfụ datị na ahụrụ rie aka na ahụkwa nwanna maka mgbe anyị bidoro abịara m ebe a 4 o'clock today in the morning ka m wee zọta hia ebe anyị ya na-efu ebe a efu ka o si togo o toro ezigbo ogo abịara anọ m ebe a 4:15 in the morning wee nweta this place ka ndị shọ na that thing na-ekwuru n'ọya ka a na-eme ka Idemili data atọ onye ruo onwe aṅụrị manụ ihe ekwuru ka a na-eme ha ndị na nkịta efu na ihe niile n'ebe a na onye ọbụla na-achị onye rụzie onye kparụzie 2 bọtụlụ n'aka oje na-akụ na-akpazi nkata mgbe ọkwa ma oriri ihe niile dị ebe ekwuru na ọya enwe nke eji ana erigide ọfọ onye chi weta ka ewe nya were tekewe rice ka na ebe na onye agụụ na-agụsi nye ya nri ya rie nri oricha anya na ba echi ya na-ekwa manụ Idemili United Austria eziokwu kere nwere okwu ị nwere ike ịgwa ndị Idemili okwu ị nwere ike ịgwa ndị nọ n'akụ ndị Idemili nọ n'akụ na-eche ka ama na ife na anya bụ nọ n'aka na egbe igbe na ọgaba gị ije ụmụnna gidigidi ugwu eze ka ihe anụ ihe na-afụ ụzọ ka ihe afụ ụzọ ihe na-anụ isisi onye nụ oyi chukwu ọ bụrụ na ha ejuọ mmadụ agbaghị ihe mere tata Idemili United abụghị asosieshọn kwụrụ akwụ ị na-enekwa ya na-ene ndị mmadụ ka na-abịakwa ihe abụkwa 8 abalị ọta online ndị mmadụ ka na-abịa ụma mmanya ma ihe eriri onye nke onye ji elu nke fọ ọnụ maka ọsị isi 12 ka anyị bido hụba anụ nyebe ndị mmadụ nri ọ dịghị izi mana anyị gbara ọbara ihe na-eri ihe abụ dị first grill fugo n'obodo a emegoro si otu akwuo ekwuo ogwebe na grill emere n'obodo a I was once a social secretary ndị Anambra ọ dịbe na like this mana ihe efuru na-eme tata Idemili United ụmụnna ndị Idemili bịa nọ na otego anyị bụ Anambra na Anambra mana Idemili siri ike otego anyị nọbara ndị anyị na-enye nsogbu mana ihe a na-ekwu bụ onye ruo na-agbagota ka anyị nọkọ ofu azịza achịkọrọ ọnụ ya ka eji azị ilo ọ bụrụ na igbutu igu nkwụ ị na-akpụ azịza agba ịkpọ iwe o wee zuo nke ijizie zambala ezi mana ekenekwa m na ụmụ Idemili ma onye sikwa na ọ bụ he ọ dịbakwara ya ụkpaka gbaa n'ọhịa ọ mmadụ na-eji akpa ụkpaka ọkpata ụkpaka ezukwa ọnụ so na ekenekwa m unu sikwa unu daalụ mana anyị bụkwa Idemili anyị aha achụ ma anyị na-abata ụmụnne anyị bịa anyị emekwa ọfụma kolomanụ vidiyo manụ daalụkwa gị nwa bụkwa onye Idemili ị na-emekwa ụmụ ihe ịntanetị ya ị na-agbasakwara ndị mmadụ ozi na-agbakwa ha onye bụkwa onye Idemili ya bịakwa ọnụrụbe nwanne ya gba n'ọsọ maka enwere ka esi na-agbara ụmụnne gị ọsọ ụbọchị ikpeazụ ụmụnne gị eso gbara gị ọsọ maka ihe na-ama ụmụnne gị amụrụ ụbọchị ha chere gị wọka mana anyị erughị ha ka echere wọka mara ọkakọ mma na kịta ịbịakwa ịbịaza afa gị n'ọrụ ụmụnne gị gbakwa ha ọ bụgodị na ka o si dị ime ụmụnne gị we understand you maka echi and anyị na-ekenekwa nke nwa bụ our leader because na etu ịbịara fọ nke ụtọ ọkwa sacrifice to lead is to serve nwanne ọ dị ọkụ isi mana ihe niile ihe na-eme ka imere ụmụnne gị ka ihe niile wee baa jide ka iji anyị kenere gị papa na-etu gị ọzọ ahụbala eze ama nke izi na Nnobi ahụbala eze ama nke izi na Nnobi adreesị ndị Nnobi na Vienna adreesị ndị Nnobi na Vienna ihe eji manụ m na Vienna bụ Igbo egwuru nke izizi Nnobi 1 ahụbala eze ama na nsọ nke dị n'Idemili na Nnobi na Anambra steeti daalụ hinne akụkọ TV na-asị na ọ ga-adịrị gị na mma dịkwuoru gị nwa na mma bụ koloman aka na-akpa igwe na-akpọ onyonyo na mba ụwa nya gazie onye isi ndị na talent dadịkwara gị na mma ameme udo ya ma ahụ na mma Idemili kwezuo ya daalụ ya gazie Chumex bịa
ahụ na oke ivi adị ezo n'ata ife sọrọ gị kwuo ọkwa ị nọ n'Idemili ịbụ onye Idemili na akwụ m onye Idemili kpọmkwem Idemili bịaza prezent n'Idemili o kwesịrị ka ife si aga mgbe anyị na-aga ọfụma ụmụnne ejighị ofu obi eme ife onweghị ka ha ọganaize ihe dị etu a osote a na-aga in peace onye furu ukwere onye afụrụ ukwe anyị na-ekene gị etu isi wee si all the way from St. Paul si ka ị bịa nọnyere anyị all something to be appreciated ka ọ bụ mgbagba na anyị afọ a na-etu gị afọ mbụ Chukwuma Igwe ihe eji mara mbụ sọ Chukwuma nke mbụ ka nke bụ nke mbụ n'ọka eti sọ Chukwuma so enwere m idea na ndị Idemili na-eme ihe today sị na mma bịa ka mma ka esi aga di ya ọ bụ eziokwu na m ajoinibeghị m dia group but emere m invite wee sị na m na-abịa ịbịagonu kịta wee fụ you have come and you have conquered ifugo ka ife si aga n'anya ife a na-eri gbara kasa a na-eri ọha agwụ a na-ewepụta ife atụ ife niile a na-eri ekposara ya n'elu tebụl mmanya adọ ife n'ụtọ and onye ọbụla bịara ebe a na-enwesa aṅụrị ọ na-erifee n'afọ kee ka obi dị gị obi m nso aṅụrị onye na-apụ anyị na tose so even ị na-eme anya n'aka na ejikwa m ihe nna amị n'aka obi m nso aṅụrị atago m azụ taa ọka taa ube onwe atabụ obi nso aṅụrị na-ekere ndị Idemili si na Chineke gọziri Idemili and Chineke na-agọzi anyị na-aga n'ihu n'aha Jizọs amen yes etu a ka ọ dị daalụ hinne daalụ nnọọ kolọma na-ekelere m gị afọ a na-etu gị ọzọ sọ Chukwuma nke mbụ n'ọka etiti nke dị n'Idemili Anambra steeti ndị ọkọ TV na-asị Chineke gọzie gị ọ ga-adịrịrịrị gị na mma daalụ ihe ọṅụṅụ na-eme ndị akọ TV ọ ya na-aga ọfụma Chineke ya eburu ụzọ kpere unu azụ ndị ilu ahịa afọ ụnụ sọrọ ikwu ya na-aga n'aha Jizọs ise amen daalụ ị na-eme ihe eji mara gị onye awọga na-agba ọchịmba 1 n'izu anyị ekene nnọọ ọchịmba 1 n'izu daalụ hinne nnọọ afụrụ gị ekele m mba Mgbadike ezi gara aga pawa ọ dị king ana m ekene unu nwatọrọ ute nke a bụ dịrị piknik ife niile na-aga n'anya ọ na-aga ka esi ọ bụrụ na atọghị ute ma na-ebidebe na mba ọwa ute dị na piknik maka atọghị ute ama akpa piknik ọghọ grill mana ịtọ ute ọghọ piknik plus grill o nwere ife inwe ike tụpụrụ ndị Idemili ndị Idemili ndị nọ n'Austria ndị nọkwa na mba ụwa niile ọmụ onye a na-akpọ King Joki ụzọ mụawụ akparaja udo n'udo ọkụ dara ibube nke abụọ ana m asị unu udo dịrị unu maka ọwụ ifekwulu ife akwụdebe ya ọ ka ndị Anambra ndị be unu si ekwu ya ọ na-adịkwanụ mma mmadụ kpọọ oku mmadụ aza ya ndị Idemili wụ ndị kpọrọ anyị oku taa anyị afụtakwana sị ka anyị bịa aza ha unu nwazara aza udo dịrị unu udo dịkwara unu maka nwaanyị ọbụla techara ofe
oto ofe lee ya nnu ya sọ ọ dị ụtọ mana onye zie ya mmadụ onye ahụ sọ ọ dị ya ụtọ ihu emebie ya so ndị Idemili ịgba unu ekewa eziokwu anyị nwa bịakwara ebe a ihe anyị hụga ebe anyị atụ ha anya ya mana anyị na-asụ unu jidenụ nke unu ji maka onye ọbụla si jide nke o ji magburu onwe ya onye ọbụla bịara ebe a ji ọnụ ya na-ekwu na ma nke ị ga-eri o ma nke ị ga-aṅụ ma nke ị ga-eme ọ gbara sara ọ gbara sara ewela ifu na ọ na-ewute ndị kpọrọ anyị oku na ihe na-ebe a karịrị ndị bịara ebe a so anyị na-asị ndị Idemili ọwụ unu nwa aka jidenụ ka unu ji onye ọbụla si unu agalala ihu ya gbakwa machis ya enwere olu ya asị m mpalaka enwekwalala ụlọ ha ọbụla wụ ọkụ ya enwekwala ma ọkụ ketọnda ya wụ amụma ya enwekwalala ụlọ ha otu a m sikwa ya wụ otu oche adị ndị Idemili unu ga-adị ka echi maka echi a na-agwụ agwụ ana m asị jidenụ ka unu ji ya dịrị unu mma na oke ya dịrị unu mma na afọ ya dịrị unu mma na akwụkwọ ya dịrị unu mma na orie ya gaziere unu jidenụ ka unu ji ya mara unu mma onye were shenene ya makpụbọla nnụ mma o ndị bekee anyị kekwa afọ a na-etugo ọzọ gwakwa anyị afọ a na-etugo ọzọ afọ a na-etube erika o ọgwa mbụ King Joke ụzọ ọkụ dara ibube nke abụọ n'udo akparaja udo eze udo ọkụ na-enye ihe mkpọrọ gawa ka m jide ya oke a maka ọwụ ịbịakwute nwaanyị ga-anụkwa n'isi mgbada ya ewala so ka m afọ ikwu okwu ọwụ na bịakwute m na anụ isi m ewala jide na oke a ndị akụkọ TV na-asị ya gazikwere ndị akụkọ TV maka adịghị ama aga m just kwucha ihe niile m kwuru aga m etinye nke a ka m tinye ya ebe ọbụla unu nọ na mpaghara ụwa na-anụ olu m enwere ihe mba ụwa na-enyo anya a na-akpọ YouTube gaa na YouTube unu gaa na YouTube unu ataịpụ akụkọ TV akụkọ TV na okwu bekee AKUKO TV ịga dị a ịpịa ya ebupụta ya ịga ya n'aka iri ị ga-ahụ ebe edere subscribe ga-akụ aka subscribe so that akụkọ TV nwee nke ha wepụtara ga-ahụ ya amakwa m na ihe anyị mega na-adị unu mma so ọ dịkwa gị mma ị ga-ahụkwa ebe edere like ga-akụkwa aka dị a like ya mara unu mma anyị na-asị nke ọbụla onye shiri ya zere nzeze kwenarị ibe ya maka ehike ya ewala ya dịrị unu la mma ya gazie oke ọmụma ka a na-akpọ St. Luther St. Luther dị nsọ ọmụma ndewo n'afọ nna na nwa na mmụọ nsọ ọ ka o si dị ndewo si wee fụ ife ndị Idemili kwadoro n'ụbọchị nke taata this grill na picnic a kwadoro abịa ife a na-eri ya ereju ebe niile onye ọbụla na-enwesa aṅụrị na-eri na-esi na-aghọsị kedu ife ị nwere ike ịgwa ndị Idemili m na-ekele ndị Idemili niile maka na ihe ha na-eme na ụbọchị nke taa ọ mara mma ha kpọrọ nna anyị akwado ma onye kpọrọ mmadụ oku ihe nwe ndị pụtara ihe ọjọọ ka ọ bụ so ha kpọrọ anyị apụ akpanụ den ihe ha meziri ha nyega anyị akarazie ndị nọ ya ịhụrụ ya so honestly ha ebughị ibu bọtụ ha agbalịala obere nshi na-emebi ike ịhụrụ ya ha agbalịala and m na-asị ha jide nke ha jishi ike so ndị Idemili niile nọ na Vienna nọ n'Austria ha jishi ike ọ ya wụ ihe m na-ekwu nwanne St. Luther dị nsọ St. Luther dị nsọ number one n'obodo ebe everywhere enwede ọzọ mana o nwere ebe isi worldwide enwe onye mụ ya na-azọ ya St. Luther dị nsọ worldwide ndewo ndewo nwanne onwere okwu ị na-atụpụrụ anyị I no dey understand. wait you them just speak the one where you understand you wan tell us something yeah wetin be your name Kelly, my name na Kelly. Where you come from Benin Edo State. Edo State which side of Benin for Sapele Road.
Separate road. Yeah. Okay. As you come this grill party, this Idemili grill party, you come to say things where people go chop, everything plenty. Yeah. Nobody they complain about the drink or anything. Yeah. You don't go this kind of thing before. No, normally I know they come out for house, but now one of my very good friend, my working colleague, and him too now my working colleague too. So now just invite me, make I come. So as I come here and I see say, as we dey united, you know, as in no matter where, because me and I we dey talk in igbo at the beginning, so we just dey together, you know. So yeah, and the gathering too, it makes sense where we. It makes sense, Abi. Yeah. And try food day, everything day. As we organize next year again, you go come. I go. Again. Why not? Yeah. But make it not far from my place again. Thank you so much for speaking with us. Thank you. onye mụ na anọ ihe abụ ji nwanne nwoke abụ onye Igbo ukwu ọ bụrụ onye ọka etiti and sisi m matara ya mụ na anyị na-enwe ọfụma mana mgbe ọ chọrọ ka o kwuo nna ka o ji ọkpọ gee ntị o nwere mgbe o ketere ya ọ chọrọ ka ọ kwuo m mana Chineke mechaa mee ebere ọkwụwuru m mechazie mụ na adịzi ezigbo mma nwa m na ka achọ ka o ruo unu ka ọ nwere ebe si ka nwere ebe o si taa dị ihe a ha kpọrọ anyị ozai nwoke ikpọ nwere amaghịza onye na-enye akịta abụ ogwu odobere from agụrụ ime na agụrụ anya nọ na nwa aṅụrị anyị kelere ndị Idemili ha hụrụ anyị ọfụma dịka anyị zahụ obodo si ya anọgụ na-esi ha kpọọ anyị ga-aza akara ka anyị si weza anyị jirikwa ya wee bịa ka ya na-eti ụwa eze ihe dị ọra mma nna anyị mere ka nwoke si eme ebe ọ bụ akpọ aza na ndị mere iji ama nwoke ebe na akpọ ọrụ ịcha emetago and ọbịa bịakwa n'oge izu ọgbacha ịwara azụ onwe ya nwụrụ ihe kwara gị obere nọdụ ala nna ajụghị ihe chọrọ ị na-ekwu na-enye gị ọ lachara ube biko na-asị na gripat ha ga-eme next year ga-amụma karịa nke a anyị ha zikwa anyị na anyị ga-abịakwa n'uju na-asị ka Chineke nna gba ahụ ume biko na ọ ga-adịrị ha mma it's not chọbụrụ iti uwe etu agọtacha m nke ahụ o nwere osi ba m na ntị si ebe a wee pụọ mana ọkwa ifụrụ ọyị a na-akọ ọgbọ na mbido ọyị ahụ na last forever eziokwu ka m na-agwa gị anyị enweghị nsogbu anyị na-ekele ndị Idemili ha bụ ndị Idemili anyị bịakwa ebe a mmiri zookwa gosi ha bụ ndị Idemili ọ ga-adị ha na mma next year ga-adị mma uche anyị dị ya anyị nwere aṅụrị aṅụrụ tụbọsọ Hennessy nke atọ bụrụ Jack Daniels wee kwụrụkwa ịkara aka wee kwụrụkwa daalụ nwanna How are you? See Lolo. I was there. Lolo, there you are.
Ọkachi okay. Taste and see. Ekwuo gịnị? Onwe ihe na-agwa ndị Idemili. Etu ife ị na-esi wee na-aga onye ọbụla na-enwe aṅụrị. 100%. Abi? 100%. Anya dịrị gaba. Ka ndị Idemili ka ha jide ka ha ji. Otu a ka ọ dị. Anyị ekene. Daalụ. Ka m sechara gị ofu foto. Pose onu na guy man kwa pose o show me nọdụ akụkụ mgbe na-enezi anya mgbe ọ ga-enweta ya again etu a ka ọ dị long time. Yeah, you try. You try. Wow. It still remains safe. It still remains. This one of my G now. Wait, no be a G. My brother. Not as us. Not as I know what you do. I'm coming. He's not known as my G. He's the only person where you will go for this. I used to barb you 2003 in Beke shop. For Beke? For Beke now, I dey barb there. You dey come all the time, spend time with us. You must have heard. Of course, Kolaman is well known now. He's a popular guy here now. Yeah. You were doing and Kolaman, covering all the Kolaman, let me just tell you something. I'm not telling you on TV or whatever you just YouTube channel. Now let me tell you, it's good that he's telling you about knowing you. This guy you see here is an engineer, Jacob Wamboje. Okay, he came friend of engineer friend of engineer John. John He came today to embrace the occasion. From Idemili. And he's a very good friend. We studied together. He's also an engineer. And he has his own company here in Austria. And no matter what I'm you a do, licensed interior builder. Even at that 2003, I think is when you were rounding up the study. You used to tell us about what you were studying. Thank you very much. I still remember. Thank you very much. You even show us some pictures. Thank you very much for remembering that. What we think about Africa is when we have people that are learned here and people that are good, it's always good. Like if you're looking for anything in interior, think of engineer. Not just interior, high-end interior. High-end interior. Not only in Austria here, we do good job. He extends his tentacles in Africa, in Nigeria to be precise, and because he has a lot of projects going on in Africa. If you need anything concerning interior and high building information, then you look for people like us, because we give you the best. We advise you. We talk with you. You tell us what you want, and you put it in paper. So he is engineer Jacob Wamboje. Okay, so if you need anything concerning high building construction, interior decorations,
you can also consult the Wamboje company. Okay, you might okay. So we thank you very much. So if you want him, you must contact him. He's a very good man. He's a very, very transparent. That is what we need in every human. Transparency. If you want it, consult him. He will give you the best of engineering. Thank you very much. Thank you very much. Thank you. Good to see you. Good to see you. Yeah. Ekwu gịnị? Anyị na-ahụrụ ya na onwe ha na-agwa ha. Na-ele ife. Mba nwere mmụọ ndị okwu mana ịgbago. Anyị nụ n'ọnụ gị ka ndị dị mmiri. Nye m ofu ya nwụrụ anyị erika. Ihe na-emeta anyị. It's like a surprise. So, I ga na-eme ya na-aga. Ọ karịrị ihe a tụrụ anya. Ọ karịrị egote. Anyị afụgo ka nke a si wee gaa. Ọzọ a ga-emezi. Ọ ga-edozi anya. Mba, ọ ga-edo anya because mana anyị kwado mana ịmago. Anyị suspend ịpụkazi. Kalịa na-elite. Eziokwu. Onye ọ na-enwe aṅụrị. Onye ọ na-enwe aṅụrị. O nwere ihe a na-azọ azọ. O nwere ihe a na-azọ azọ. Naanị onye otu. Ị na-anụkwu ya anyị na-ekwu. Onye ọ bụla erifechaga afọ. Ide. Ka anyị na-eme esi ekwa. A ga-eme kalịa nke kalịa. Eziokwu. Ise etu a ka ọ dị. Nwanne gwana anyị afọ a na-etu gị na afọ nwanne ogiri nwa ndị be nwachi na ogiri so onye na-amụrụ m ka ọ marụ mfu etu ifo anyị nọ mma nnọọ na-emesi ife ike maka na ide I don't think na ama echefu tata ọsịsọ ama echefu ya n'ọsịsọ na ihe na-ebe nwere onye na-ana etu anyị na-anọkwa mmiri zogide anyị and onye ọbụla nwere smiling face ada ama aka ide ọ na
obodo ọzọ na-ekwu etu ahụ kwuru ya ka ọ dị. Etu a ka ọ dị. N'esi ya, unu ga-afụkwa nke ka. Ọ ga-akarị, ọ ga-akarị, ọ ga-akarị. Eziokwu. Nketa nke a ga-abatazi. Etu a. A na-enwe anwụlị na-aga. Ndị efesi ya bụkwa ga-akpọrọkwa m ofesi si. Exactly. Ọ na-agakwa n'iru. Maka akụkọ ga-akọ. Akụkọ ga-akọ. Maka anyị nọ n'akụkọ TV, so akụkọ ga-akọ. Onye n'ọgwa ibe ya. Ọgwa ibe ya. Na-esi ebe niile eju. Ngwanụ jisi ike ya gazie. Nwanne mmadụ. Ngwakwana anyị afọ a na-etu gị. Ihe eji mara bụ Oputa na Vienna. Oputa. Nke panel. Oputa panel. Ọ naanị m enwe onye ọzọ. Unless ịhụzi my brother, my elder brother, ịtụkwu ya the same thing. Anyị chaa Oputa family. O nwere okwu ị chọrọ ịtụpụrụ ndị Idemili maka ịfụna n'ibe ha haziri tata? Na ndị Idemili, believe me, ewepụrụ m ha aka na ihe ha mere taa. Sisi nkwa abịa ihe ebe ala. Kara awụ the first time m hụrụ ihe juru eju. And ndị DSS. Anụ DSS. Mmanya DSS. Believe me, and the first time ha nwa ime ihe, ha wee gosi na ha zuru ezu. And onwe ife a na-eri ezola ezo. Onwe ebe a na-eme ife ezo nke ọzọ ezo. And another thing wụ na ihe ọ na-echọrọ ha ga-abịa na-ajụ gị echọrọ nke a echọrọ nke a ya ihe m mere appreciate na ihe ha mere. But all other people gị nwa ga na-eji aka gị na-aga na-ajụ ga-enye gị mmanya. Etu a ga-esi mesogo omume ị ga-ama na ị bịara abịa. So ọmụnwa m na-ewepụrụ ha aka. And according to them, some of them jụrụ ha sị na n'esi ha ga-emekwe na ọ ga-aka nke ama. Ọ ga-aka nke ama. I really appreciate ha. Ka afọ a na-etu gị Oputa panel nke number one na Vienna. Idea abụọ. Oputa panel number one. Daalụ hinne ya gazie. Ị chọrọ iwe nke ị ga-eji ana ana? No, my box. Okay. Ka ebe idebere? Mama eyes on it. Okay.